Igbo bụ Igbo, ekene m unu ụmụnne m ndị Igbo, ndewonu. Asị m ụtụtụ ọma nụ. Unu na-ama anyị onye dị asị Maazị UC ọ na ụdị a. Ndị Igbo si na agadi nwaanyị anaghị aka nka n'egwu ama agba. Na-enewe agadi nwaanyị anyị nọ dịka eji ya wee ṅụọ ara. Unu fụrụ onye ọbụla bụ onye Igbo ga-ama ihe injin. Unu ga-ama na anyị nọ n'ugbe. Anyị sị ka anyị mee ihe eji were mee gịnị zụọ anyị. Unu n'anya unu afụ nọọ m bịa nso ka hafụ ya. Unu n'anya unu afụ na anyị na-aza mbara. Gosi ha Anambra ka hafụ. Gosi ha Anambra. O kele ọlụ dịrị nwata nke amụta n'ezinụlọ bụ chi ụtụtụ fo. O kele nne na nna ya ome gịnị ọchịrị akpata mee gịnị zagodi mbara. Zaa mbara be nne na nna ya. Onye ka asị catch them young, if they grow old they will not depart from it. Aka iji wee zụ nwata oge o pere mpe jee determine ihe ọ ga-abụ n'ọdịnihu. Maka ndị be anyị si na ọkụkọ na-akpa nri anya ife akọ na ya. So ịfụ na Maazị UC anyị tụ n'ugbe anyị sị ka anyị mee gịnị ka anyị mee ihe anyị ji wee dị ebube. Mana ajụjụ m chọrọ ịjụ gị, bịa nso ka hafụ. Ajụjụ m chọrọ ịjụ gị dịka onye Igbo, lụmata ka ọ kụrụ si wee too ọma nkarịrị onye kụrụ ya nụ. Ị nwere ike imenwu ha ihe na ọ bụ na ọsọkwa gị nọchia mba ofesi nọchia abroad, ị nwere ike imenwu ha ihe m mere with proud. Ọ bụrụ na ị nwere ike ime ya bụ ihe dee inye n'ozi edemede ịnụ. Gosi ha environment ka hafụ. Gosi ha unu fụrụ ya nọ n'ugbe ka anyị nọ. Gosi ha gbagharịara ha kamera n'ogbe ka anyị nọ. So ihe anyị na-eme ka anyị ma anya ya, ya anaghị eme nke anyị amaghị anya ya. At least ndị na-eje ụka, maka ndị na-eje ụka ọ sị cleanliness is joining to the godliness. Ịma na anyị asụta na nke anyị. So ka ị ghọtara ọ ka anyị nyere mama anyị aka na papa anyị aka. Ọ ya bụ nwa afọ Igbo na-abụ ọgụrụgụrụ ọ na-ụlọ. Anyị abụghị ndị Alaba otu eso wee bụrụ onye Alaba otu. Ihe ha esokwa bụrụ onye Alaba otu. Ịgụrụgụrụ ị na-ụlọ eme gịnị ịkpatụ sọntens aka nyerekwuo nne na nna gị aka. Maka ha na-ata afụ nke ukwuu. Unu fụ n'obodo kpọrọ akpọ. Tinye oke nke gị maka ezi mmepe obodo. So nwanne m ịfụrụ ya nụ. So n'ala Igbo ka ị ga-afụ ụdị ihe. So n'ala Igbo ka eji akpata were ya za mbara. So n'ala Igbo a na-aza mbara na abroad. Ọkwa n'ihe dị na ya nụ. Ọ ya ka m ji wee sị gị na agadi nwaanyị anaghị aka nka n'egwu ọ mara agba. So anyị zachaa mbara anyị eme gịnị anyị kpaa ihe ezi. Unu fụrụ ya ka anyị kpaa ihe ezi. Bịa nso ka hafụ. Bịa. Nke ebe ihe ezi ngwa soro m ka anyị kpofu ya. Anyị awụ ya
n'ukwu unere ọkwa ịfụrụ ya so si ihe ị nwere ike imedo m biko nyere m aka tụsa ozi a ka ụmụnne anyị sonye mụta mkpa ọ dị idobe ngwuru ha ọcha onye lụrụ ka ara ibe ya sonye n'ihe na-eme na my YouTube page and also my TikTok cheta the best is not yet to come aka mbụ nwanne gị nwoke bụ Maazị UC Igbo ga-emesianụ